Akuko Uwa na njikọta mgbasa ozi. Ekelem gị onye ọma m ji eme ọnụ na-asị gị anwụchula. Nnọọ n'akụkụ ụwa anyị nke ụtụtụ taa bụ ka ma bụrụ ahịa nkwọ abalị 18 n'ime ọnwa ekeresimesi n'ime afọ 2022 n'isiokwu anyị ji wee bịa n'ụtụtụ a. Osote aka na-achị Anambra steeti bụ Ibezim agago n'iru wee kpọkwuo ndị ahụ ga-anọchite anya Anambra steeti ga-eje njem n'ala nsọ ka a bụrụ ezigbote ndị nnọchite anya nke steeti a. Otu Rotary International amalitego amụma ịgbata ọsọ enyemaka wee nye ndị mmadụ dị iche iche ideli mmiri dakwasịrị n'ime afọ a na mpaghara Atani n'okpuru ọchịchị ime obodo Ọgbaru. Otu United Nations wee na-ebugharị oge ha ga-enwe mkpebi gbasara ndị mba dị iche iche dịka Taliban, Libya na ndị ọzọ ga-ezite maka ịnọchite anya be ha na otu a. Tutu igere aka jibịa n'uju n'ụtụtụ a, cheta na aka na-achị steeti ya bụ Ọkammụta Chukwuma Soludo bịara maka ime ka ọnọdụ akụnụba steeti a kwụdosie ike ma kwalite ezi njirimara ndị Igbo ka anya ya nkwado iji mezuo ebumnobi a. Tọzie ntị n'ala ka igere aka jibịa n'uju n'ụtụtụ a. Buchi Ilodigwe bụ aha m. Osote aka na-achị Anambra steeti bụ Dr. Onyekachukwu Ibezim ekwego nkwa na gọọmenti nke Ọkammụta Chukwuma Soludo kere ajị n'ume maka ịbagide n'ọkpụrụkpụ ọrụ dịgasị iche iche maka ọdịmma ndị Anambra ọkasị n'ebe o metere ihe dum na-akwalite ezi ọnọdụ obibi ndụ. Osote aka na-achị steeti a kwere nkwa n'oge o nwere nzukọ yana ndị ahụ n'afọ akwadobe maka ime njem n'ala nsọ nke ndị otu Kristi nke afọ a na nzukọ ha chịkọbara n'obi gọọmenti Anambra steeti nke dị n'Ọka, ebe Emmanuel Okonkwo ga-esikọtapụrụ gị akụkọ a. Dọkịta Ibezim onye kọwara na steeti a bụ nke ha na ndị ji ọrụ ngo ịlụ ụzọ ahụ nwere nkwekọrịta wee kwuo na a ga-arụ ụzọ ahụ ka ọ bụrụ nke kacha mma ga-anọkwa afọ 20. Ọ kọwakwara na gọọmenti Soludo ga na-alụkwa ụdị ụzọ mara mma na ebe niile ha ga-alụ ụzọ na steeti a. Dọkịta Ibezim gwara ndị ahụ na-achọ ịga njem okwukwe ahụ ka ha nwee ezi akparamagwa ma nọchite anya steeti a nke ọma ma kpekwa ekpere maka steeti a na obodo anyị bụ Naijiria n'Ọyọ. Onye permanent secretary nke ụlọ ọrụ nke osote aka na-achị steeti a Oriakụ Ifeọma Ụzọka nakwa onye ndu ndị otu ahụ Barrister Obiora Nweke onye bụkwa onye senior special assistant nyegara gọvanọ n'ihe gbasara pilgrims kọwara na ya bụ njem okwukwe bụ otu ihe kacha mkpa etu ndị mmadụ si ekwupụta okwukwe ha wee kene ndị ahụ na-ga-eme njem ahụ maka nhọpụta ahọpụtara ha. Ka ọ na-ekwu okwu otu n'ime ndị ahụ ga-eme njem okwukwe ahụ Sọveyọ Chukwudị Nzomiwu kenere gọọmenti steeti a maka iwere ha dịka ndị tozuru ije ya bụ njem wee kwe nkwa na ha ga-etinye anya na ya bụ njem wee were oge ahụ kpee ekpere maka enyemaka nke Chineke na nsogbu niile na-adakwasa steeti a na Naịjirịa. Ndị ahụ dị 13 n'ọnụọgụ bụ ndị ga-agaba njem okwukwe a nke afọ 2022 ma ọnwa Disemba dị n'abalị 26. Ya bụ amụma mkpocha na nzacha a na-achịkọba na steeti a ụbọchị Satọde ikpeazụ n'ime ọnwa ọbụla nke ọnwa a ka e nwetara ozi na ọ gaghị nke ọma n'Ọka bụ isi obodo steeti a nakwazi gburugburu ya dịka onye ọrụ ABS bụ Blessing Uchendu si weta n'akụkọ. O kwupụtara na oge ABS nọ wee na-agagharị mata etu ndị mmadụ si wee na-esonye n'amụma a na ahụrụ ndị mmadụ nakwazi ụgbọala dị iche iche ka ha nọ wee na-agbagharị na ebe dịgasị iche iche ma bụrụkwazịa nke akọwapụtara ka nke adabaghị adaba ma ọlị. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. A
chọpụtara na ụfọdụ ndị bụ ndị na-aga ebe ụfọdụ ụlọ afịa nakwazi nnukwu afịa ndị ọzọ bụ nke akpọchisiri, ebe ụfọdụ ndị bụkwa ndị afọ ka ha na-esonye na ya bụ mkpoche na nzacha nke ndị nọ n'isi ya bụ ndị Anambra State Waste Management Authority ASWAMA, ya nakwazi ndị Operation Clean and Healthy Anambra Ọcha Brigade, ya nakwazi ndị nchekwa dị iche iche nọgasị n'akụkụ dị iche iche wee na-ahụ na ndị mmadụ na-esonye na ya bụ mkpoche na nzacha. Ọtụtụ ebe a gara bụ nke gụnyere ahịa Second Market nke Ifite Ọka, ahịa Eke Oyibo Amaọbịa, Nkwamenyi, ya nakwazi ahịa Eke Ọka nakwazi ndị ọzọ. Ka ọ na-agwa ndị nta akụkọ ABS okwu, ka onye Managing Director nke ASWAMA bụ Maazị Mike Ozemena kwuru na ya bụ mkpoche na nzacha bụ nke dị 40 gbadawa. O kwukwazi na mkpoche na nzacha emere bụ nke ekwesịburu ime na Satọde ikpeazụ nke ọnwa a, ma kwukwazịa na ebutere ya ka wee nwee ike kpochie steeti a maka nkwadobe ekeresimesi. Ọ gbalụrụ ilu nyegara esonyesiri ike ụfọdụ ndị mmadụ mere nke si n'aka ndị ahịa ya nakwazi ndị na-agara onwe ha ebe dị ha mkpa, ma dụkwasịa ndị mmadụ ka ha gbaa mbọ na-awụnye ahịhịa ha n'akpa, na-agbasokwa ezi adịmọcha na arụ ike. Ọ gbalụrụ ilu nyegara ọtụtụ ndị ahịa ya nakwazi ndị na-aga aga ndị na-esonyeghị na ya bụ mkpoche na nzacha, wee dụkwazịa ndị mmadụ ka ha gbaa mbọ na-awụnye ahịhịa otu o kwesịrị ya nakwazi ebe o kwesịrị iji wee gbagidesi ezi adịmọcha na arụ ike. Ọtụtụ ndị sonyere na ya bụ mkpoche na nzacha nke gụnyere Joy Nwokoye, Emmanuel Udegbunam, ya nakwazi Chinyere Okoye toro ọchịchị steeti a ya nakwazi otu ASWAMA na mbọ ha na-agba ịhụ na ekpochere steeti a ma mekwa ka ọ dị ọcha, ma rịọkwazịa ha ka a na-agbasa ozi mkpoche na nzacha ahụ ka ndị mmadụ wee nwee ike na-esonyesi ike. Site n'Ọka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS. Otu Rotary International nke mpaghara 9142 na njikọ aka otu Rotary Club nke mpaghara Wusetu Abuja nakwa Ethnic Group agagoni wee gbape ya bụ amụma ịgbatọsị enyemaka wee nye ndị dum ya bụ idelime aka ọjọọ n'ala anya bụ Nigeria nke ha buru wee gbarata n'okpuru ọchịchị obodo Ọgbaru na Anambra Steeti n'oge ha na-agbape ya bụ amụma ịgbata ọsọ enyemaka na ama egwuregwu ụlọ akwụkwọ Central School Atani, ebe ndị mmadụ karịrị 2,000 nọ wee na-ezere ndụ ha, bụkwazị ndị nke nwetara onyinye nkwanye ugwu dị iche iche, ma bụrụkwazịa ndị nke a ga n'iru wee bunye akụrụngwa maka iji wee nyere ha aka n'ebe a ha nọ, ka nọ wee kpọọ ha oku ka a gharakwa nnọọ inwe nkolopu obi. Emmanuel Chigbacha wetara ozi a kọwara na ndị dum ritere erere na ya bụ amụma ịgbata ọsọ enyemaka bụ ndị ahọrọ site na obodo dị 16 nke mejupụtara ya bụ okpuru ọchịchị ime obodo. Gere akụkọ ahụ ka ọha n'uju. ndị ahụ litere elele sitere na obodo 16 nke dị n'okpuru ọchịchị nke Ọgbaru ekere akpa osikapa, akpa garị, akwa mgbochi anwụnta nakwa ọtụtụ ihe ndị ọzọ bụ ihe karịrị nde naira 5 ma nyekwe ndị ajadu ego ruru 21,000. Ya bụ district gọvanọ nke Rotary International District 9142 bụ Oriakụ Grace Okaro, onye jekwara kpọtụrụ ya bụ eze ọdịnala nke obodo Atani bụ Igwe Azuka Ngọdị, tiri ndị ahụ iju mmiri metụtara aka n'obi ma kwue na ha gbatara ya bụ ọsọ enyemaka ka ha jiri wee nye ndị obodo Atani olileanya n'ibido ndụ ọhụụ. Oriakụ Okaro kwuru na ya bụ ọsọ enyemaka bụ nke a ga-emekwa na okpuru ọchịchị dị iche iche bụ nke iju mmiri metụtara, ma kpọkwue ndị mmadụ ka ha ghara na-arụ ụlọ n'ọwa mmiri, ma kpọkwukwe gọọmenti ka ha kpochie mmiri Niger nakwa ọtụtụ mmiri. Onye bụ prezidenti nke Rotary Club Wusetu Abuja, Princess Justina Oladotun, kọwara na ya bụ ọsọ enyemaka ha gbatara bụ ka ha jiri wee nye ya bụ obodo olileanya ọhụụ, ma kwue na otu ihe kachasị mkpa ndị Rotary na-eme bụ ka ha nyere ndị mmadụ aka. Onye bụ key account specialist nke Ethnic Group Maazị Tosin Oluwasonya nakwa onye isi na-afụ maka ahịa ha Maazị Adetayo Kennedy kwuru
na ụzọ ihe atọ kachasị ya bụ Exness Group na-eme bụ ịkwado agụmakwụkwọ, ịgba ndị mmadụ ume nakwa ị na-agbata ọsọ enyemaka n'oge nwere ihe mgbu, ma kwuo na ọ bụ ya bụ ihe kpatara ha jiri wee sonyere Rotary na ịgbatalụ ndị ọgbaru ọsọ enyemaka. N'akụkụ ya ka eze ọdịnala nke Atani ma bụrụkwa nke ndị Palace Administrator nke ya bụ obodo Chief Daniel Nwabueze nọchitere nakwa President General Atani Colonel Paul Izukanne ma too Rotary maka ịgbatara ha ọsọ enyemaka ma gbakọ ha ka ha yọọ gọọmenti ka ha nyere ha aka kpochie osimiri Niger. Ọtụtụ ndị litere erere gụnyere Oriakụ Ngozi Amechi nakwa Ifeọma Chukwujindụ kelere ndị Rotary nakwa Exness Group maka ịgbatara ha ọsọ enyemaka. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS. Ụlọọrụ Anambra Broadcasting Service ABS achịkọbago nnukwute oke mmemme ekeresimesi ha nke afọ a maka ụmụntakịrị bụ mmemme ha na-achịkọba kwa afọ ọbụla n'oge dịka oge a. Gere akụkọ etu ya bụ mmemme nke afọ a si wee gaa. Ya bụ mmemme nke were ọnọdụ na isi ụlọ ọrụ ABS nke dị n'Ọka bụ nke ụmụaka na ndị na-agụ akwụkwọ nakwa ndị nkụzi na ndị nne na nna ndị na-echere ya bụ ụlọ ọrụ ABS ezi echiche bịara n'uju. Mgbe a na-eme ya bụ mmemme ekeresimesi, ụmụaka gakwara n'ụlọ ebe Santa Claus na-anọ nke ha ji Father Christmas wee mara, wee nwetacha ọtụtụ ihe onyinye tọrọ ụtọ dị iche iche site n'aka ya. Ka ọ na-ekwu okwu, onye isi kọmitii na-ahụ maka ya bụ mmemme bụkwa onye bụ onye isi Commercial Department na ABS Oriakụ Beatrice Akwanamnye kenere ụmụaka ahụ, ndị nkụzi na ndị nne na nna ha na ndị ọzọ ga maka ịbịa nọnyere ha ma kwadokwa iji hụ na ya bụ mmemme gara nke ọma. Oriakụ Akwanamnye gbara ndị ahụ ume ka ha gaa n'iru na-enye onyinye ọma nyegara ndị enwe nne na nna na ndị enweghị ka ọra ha n'obodo n'oge a na-eme mmemme ekeresimesi. Ka ọ na-ekwukwa okwu, otu n'ime ndị nne na nna ahụ bịara ebe ahụ, Oriakụ Loretta Bennett kenere ABS maka ịchịkọba ya bụ mmemme ekeresimesi, wee gwakwa ndị nkụzi ka ha gbaa mbọ na-akụziri ụmụaka ha ezi omume nke ga-enyere ha aka ịba uru n'obodo. Otu n'ime ụmụaka ahụ bụ nwaada Nkechi Christopher kọwara oge ekeresimesi dịka oge eji egosi ịhụnanya n'ebe mmadụ ibe anyị nọ, wee kpọọ ụmụaka ibe ya ka ha nwee obi ebere n'ebe ndị ọzọ nọ. Onye bụkwa sub-committee chairman nke ya bụ mmemme nakwa onye head of TV na ABS Oriakụ Ifeanyichukwu gosikwara ọṅụ na afọ ojuju ya etu ya bụ mmemme si wee gaa n'iru nke ọma. Na okwu dịka ịbịa, ụlọọrụ Anambra Broadcasting Service ABS ngalaba ya nke Ọnịcha achịkọbago emume ekeresimesi maka ụmụntakịrị nke afọ 2022. Ya bụ mmemme ha na-achịkọba kwa afọ ọbụla bụ nnọọ otu n'ihe mmemme dị iche iche ha na-akwadobe maka emume ekeresimesi bụ nke tigoro n'ụkwụ. Ka Ifeọma Ọkaigbo kọtapụrụ gị etu mmemme ahụ si wee gaa. Onye isi ụlọ ọrụ nke ABS Ọnịcha bụ Odoziakụ Ifeọma Udechukwu n'okwu ọ gwara ndị mmadụ ebumnuche eji wee kpọdebe ụmụaka maka mmemme Father Christmas, n'agbanyeghị ihe isi ike nke chere obodo anyị aka mgba, na o jupụtara n'ọṅụ oge ọ hụrụ imirikiti mmadụ ndị si ọtụtụ ebe dị iche iche wee bịa maka mmemme a. Ọ gakwara n'iru kene ndị kwadoro mmemme a na ndị hụrụ na ihe niile gara nke ọma. N'okwu ya, onye isi nke Commercial Maazị Valentine Ogojiafọ ganara n'iru kene Chukwu maka onyinye nke ndụ ma gwakwa ndị mmadụ ka ha were ezi mmụọ wee gbaa ekeresimesi nke arọ a, ka ha ghara inwe ihe ọjọọ ọbụla nke ha ga-ebu n'obi maka ekeresimesi a. Okwu nke ọtụtụ ụmụntakịrị ụmụ akwụkwọ kwugasịrị dịka nke gụnyere obele nwaada Anya Chetam Somtochukwu, nwaada Adaobichukwu Enemmụọ, nwaada Ogechi Kame na Cosmas Chijindu ji oke ọṅụ wee kwupụta afọ ojuju ha nwere ka emume ekeresimesi nke arọ a, nke na-egositekwa ọmụmụ dị nwe na Jesu Kristi
N'otu aka ahụ ọ gara n'iru wee kwuo na njem niile nke ha ga-eme ga-abụ n'udo, na ha ga-ejikwa ọṅụ wee banyekwa aha nke dị n'iru. Ọtụtụ ndị isi ụlọ akwụkwọ na ndị nkụzi ndị gụnyere Odoziakụ Victoria Okoro, Odoziakụ Onyinye Kalụ, Amaka Lovet na Ụkamaka Ọzọnna na Maazị Ezufochukwu Fidelix gakwana n'iru too ndị ọrụ ABS otu ha si wee fụ na ihe niile gara ọfụma ma gakwa n'anya ya. N'okwu nke ndị nne na nna nke gụnyere Odoziakụ Amaka Eze na Happiness Anthony gakwara n'iru too ndị ọrụ ABS maka ezi nkwado ha iji wee hụ na mmemme nke ụmụntakịrị arọ nke Krismas a bụ ihe gara ọfụma, ma gwakwa ha ka ha gaa n'iru jidekwa ka ha ji. N'ebe a ka ha nọkwazi wee na-agọrọ onye ọbụla nke bịara ebe anwa ọfọ ezigbo Krismas na ha ga-agbakwa ya n'arụ ike na afọ ojuju wee banyekwa arọ nke ọhụrụ. Otu n'ime ndị bụ ndị kwadoro mmemme a bụ onye nke si na ụlọọrụ ndị na-arụpụta haipu bụ Maazị Benjamin Tagbo na Nwaada Mary Cynthia Nwankwọ jupụtara n'ọṅụ maka mmemme nke ụmụntakịrị. Onye bụzi onye isi oche maka mmemme a emere bụ Odoziakụ Ifi Eze nke kọmashal gara n'iru kene Chineke maka na o mere ka mmemme a bụrụ nke gara ọfụma n'anya ya, na ihe ndị pụtara ihe na mmemme ekeresimesi nke arọ a pụtara onyinye na egwu nke Santa Claus nyere ụmụntakịrị, ịwa achịcha, ihe mmemme, ọtụtụ egwu dị iche iche na ịkọwapụta ọtụtụ afa nke eji wee mara Jizọs Kraịst. Site na Ọnịcha, abụ m Ifeọma Ọkaigbo maka akụkọ ụwa ABS. Ụlọ ọrụ ahụrụ maka okwu gbasara ahụike nta na mmepe ya n'ala anya bụ Naịjirịa ekwupụtago na ndị ala anya bụ Naịjirịa karịrị nde 60 n'ọnụọgụ bụ nnọọ ndị nke a tụrụ anya na a ga-agbazugo ya bụ ọgwụ eji ebu agha megide ajọ ọrịa bụ COVID-19. Ya bụ ụlọ ọrụ kwupụtara na nke a ruru nnọọ ihe karịrị pasentị 54 na ndụ atụrụ anya na a ga-agbazu ọgwụ a. Ọ ga n'iru wee kwupụtakwa na ndị ala anya bụ Naịjirịa ndị karịrị nde 70 ndị nke a na-elegara anya na ha ga-agbasigo ọgwụ a opekata mpe nke otu ugboro ya bụ nnọọ ndị nke emegokwararị etu ahụ ndị rugoro pasentị 65. Dr. Adejoke Oladele bụ otu onye na-ahụ maka okwu gbasara ụlọ ọrụ a na-elekọta maka ngalaba ajọ ọrịa bụ COVID-19 n'oge ọ na-agụpụta ozi ya nọ wee kọwapụta na n'ime ọnwa Nọvemba afọ nke 2020 ka otu kọmitii onyeisi ala guzobere maka ibu agha megide ajọ ọrịa bụ COVID-19 nọ nnọọ wee kwupụta etu a si wee nwee mmasị ịhụ na a ga-agbazo ndị ala anyị a ọgwụ a. Ọ ga n'iru wee na-akọwapụta na wee ruo n'abalị 14 nke ọnwa ekeresimesi na steeti 5 bụ nnọọ ndị nke gaa n'iru wee mekarịa ndị ọzọ na mma n'ebe o metere ịgba ọgwụ a, ndị gụnyere Jigawa, Nasarawa, Osun, Kaduna nakwa Kano steeti. Dr. Oladele ga n'iru wee kọwaa na ọ dị oke mkpa bụ ya ba mma ịgbata ọsọ enyemaka iji wee nye aka memine ya bụ ajọ ọrịa ọkasị n'etiti ụmụntakịrị. Otu Chaplain Corps Policing Explorers Chapop na ịchafụ bekee agago nnọọ n'ihu wee weta okwu gbasara amụma nke ha na-achịkọba kwa afọ ọbụla nke afọ a n'isi njedebe nke na-agbado okwu kpọmkwem etu a ga-esi wee na-akụnye n'ime mmụọ ụmụaka ụmụ akwụkwọ mmụọ ịkpa ezi agwa. Ya bụ ọgbakọ ha nke afọ a dọtara nnọọ ụlọ akwụkwọ dum enwere na Anambra steeti ọkachasị n'Awka bụ isi obodo steeti a dị 65 n'ọnụọgụ.
nke ha nọ na ya wee na-akọwapụta na ha bụ n'obi na n'oge ikpeazụ nzukọ a bịasịrị n'isi njedebe na ụlọ akwụkwọ ndị a ga-eburu ya dịka ozi ọma wee gbasaba n'ebe dị iche iche. Ka Theophilus Ụkọha kọtọpụrụ gị akụkọ a. Ka ọ na-agbape ya bụ ọgbakọ, onye kọmishọna na-ahụ maka mmụta na steeti a Ọkammụta Ngozi Chuma Ude toro ndị otu a maka mbọ ha na-agba ịhụ na ụmụ akwụkwọ mụtara ezigbo akparamagwa ma kwekwa nkwa na ha ga-alụkọsị ọlụ iji hụ na enwere ezigbo ụmụ akwụkwọ na ụlọ akwụkwọ nke ndị Anambra. Ọ kọwara ya bụ isiokwu nke ya bụ ọgbakọ dịka ezigbo ntọala nke ga-enye aka iji kwụsị aghụghọ na ime mpụ dịgasị iche iche n'ime ụlọ akwụkwọ sekọndrị na steeti a. Ka ọ na-ekwu okwu n'isiokwu bụ Consequences in Indulging in Cultism, Chief Inspector nke Education na Delta Steeti Dọkịta Cyril Okoye rịọrọ ya bụ ụmụ akwụkwọ ka ha leba anya ịhụ na ha sepụrụ aka na ịbagide otu nzuzo dịgasị iche iche maka na ọghọm ya ma ugbu a ma ọdịnihu bụ nke ga-ebutu agamniru nke onye na-eme ya. N'okwu nke ya, Pastor Sam Obiora, onye bụ Senior Pastor Life of Faith Assembly International Nsugbe, gwara ya bụ ụmụ akwụkwọ ka ha hụ na ha kwụsịrị agwa dịgasị iche iche nke na-agaghị enyere ha aka na agụmakwụkwọ ha otu o kwesịrị ma nke ga-enyekwara ha aka ịmara ihe ọdịnihu ha kwesịrị ịbụ. N'ozi nnabata ya, onye bụ onye steeti kọmandant nke ya bụ otu Kọmanda Joseph Ekwunife lebara anya na mgbe ha bidoro ya bụ njem bido n'afọ 2013 ma hụ na ha na-agba mbọ ịkụziri ụmụ akwụkwọ ezigbo akparamagwa na ịbakwa ndị na-atụ egwu Chineke ma kwuo na ọ ga-eme ka Anambra steeti nọ n'ogo dị elu. Ndị ọzọ kwuru okwu na ya bụ ọgbakọ gụnyere Barrister Titus Akpudo, onye President General nke Asatu, Chief Lawrence Anikpe, Chief Chukwuemeka Udodeme, President General Ọhaneze Ndị Igbo, Dr. Nelson Omenugha, onye Special Advisor nyegere Gọvanọ Soludo n'ihe gbasara ndị ntorobịa nke onye nọchiri anya ya bụ Honorable Tochukwu Chinwụba na ndị ọzọ. Enwere ihe ngosi ejije nke ụmụ akwụkwọ nọ na Community Secondary School Ọkpụna mere. Enwekwara mmepụta akwụkwọ nke onye dere ya bụ onye isi ndị otu a Commandant Ekwunife nke a kpọrọ Out of the Crowd Season 2. O nwekwara ndị enyere scholarship na ya bụ emume. Site n'Ọka, Theophilus Ụkọha maka akụkọ ụwa ABS. Ọgbakọ izugbe nke otu United Nations agago n'iru wee nye nkwado maka ibugharị nnọọ ya bụ oge enyedebere maka ịnabata onye ga na-anọchitezi anya mba Taliban nakwa Afghanistan na ya bụ ọgbakọ bụkwazịrị nke ekwupụtara na a ga-echeregodi nnọọ wee ganye na ahazisie ihe dịgasị iche iche tutu enwe ike wee zite aha ndị a na nnukwute nzukọ nke ya bụ otu United Nations iji nnọọ wee nye aka hụ na enweghị nghọtahie makwa nsogbu n'ụdị ọbụla. Ya bụ nnukwute nzukọ nke mba dị iche iche mejupụtara ya dị 193 bụ nnọọ nke enyere nkwado ya ka aga nnọọ n'ihu wee bunyerie maka ịnabata kpọmkwem ndị ga-anọchite anya mba Afghanistan, mba Libya na mba Myanmar. Ya bụ nkwekọrịta bụ nnọọ nke ha kwupụtara na ọ ga-enyere ha aka n'ụdị dịgasị iche iche n'ihi na n'agbanyeghị na ndị nọbụ n'otu a ka oge ha bagoro n'isi njedebere na ha ga-agbasi mbọ ike hụ na emere ihe a n'ụdị ọma mbute katakata n'oge ikpeazụ. Ya bụ amụma ịnabata ndị a ga-anọchite anya be ha dịgasị iche iche n'otu a ka a ga n'iru na-ekwupụtakwazi na gọọmenti nke mba ndị a kwụ n'azụ wee na-akwado ya bụ mkpebi nke ọgbakọ izugbe otu United Nations. N'okwu gbasara egwuregwu, mba Algeria ewepụtago akwụkwọ wee tinye iji wee gosi mmasị ha ịchịkọba ma lọbịa asọmpi iko mba isi ojii bụ Afrịka maka afọ 2025 dịka ha si wee kwupụta kamgbe mba Guinea gbosiri nnọọ aka ha na ha ma lenwuzi ọbịa ya bụ asọmpi. Ozi a na-enweta site n'aka otu na-ahụ maka ịchịkọba egwuregwu na mba Afrịka bụ CAF na-akọwa na ha anabatago nnọọ ya bụ akwụkwọ nke si n'aka mba Algeria, n'agbanyeghị na mba ndị ọzọ dịka Morocco etinyegokwa akwụkwọ
maka ile ọbịa ya bụ asọmpi ebe ala anya bụ Nigeria nakwa mba Benin gakwa nọ n'iru wee jikọ aka ọnụ tinyekwa akwụkwọ maka ha abụọ ijikọ aka ọnụ wee lee ọbịa ya bụ asọmpi ya bụ okwu gbasara egwuregwu bụ nke minista na-ahụ maka egwuregwu na mba Algeria nọ nnọọ wee na-ekwupụta na ha dị njikere maka ile ọbịa ya bụ nnukwute egwuregwu Algeria kosinade bụ ndị nọ na mmalite ọnwa Ọktoba afọ a wee kwupụta mmasị ha ile ọbịa ya bụ asọmpi ka ọ gatasịrị mkpụrụ abalị one na one onye isi na-ahụ maka asọmpi egwuregwu na mba Guinea nakwa onye isi ala mba ahụ ji nnọọ wee kwupụtasie na ha ma nwenwuzi ike wee chịkọba asọmpi a. CAF ka anyị nwetara ozi na ha ekpokọsigo akwụkwọ ndị a wee na-ekwupụta na ọ bụ n'ọnwa mbụ nke afọ na-abịa abịa ka ha ga-ekwupụtazi kpọmkwem mba ndị nke gele ọbịa ya bụ asọmpi egwuregwu a ga-achịkọba n'afọ 2025. gị onye ọma njem ọnụ n'ebe a ka anyị ga-apịachie n'aka ụwa anyị nke ụtụtụ a, ma tupu nsị gị ka ọ dị cheta na ị ga-enwe ike sonyere anyị n'akụkọ ụwa na ihe mmemme ndị ọzọ anyị na-eme na ABS site n'ebe ọ bụla ị nọ n'ụwa n'akara ABS Radio Television. Sonyekwara anyị na YouTube na ABS Television Ọka maọkwa na Instagram na ABS Radio TV. Sonyere anyị na webụsaịtị na www.absradiotv.com. N'isiokwu n'akụkọ anyị wetara gị n'ụtụtụ a, anyị mere ka ịmata na osote aka na-achị steeti a bụ Dr. Ibezim agago nnọọ n'iru wee kpọkuo ndị ahụ na-eme njem n'ala nsọ nke afọ a na Anambra steeti ka a gbaa mbọ bụrụ ezigbote ndị nnọchite anya nke steeti a. Otu Rotary International wee gaa n'iru na ya bụ amụma ịgbata ọsọ enyemaka wee nye ndị idei mmiri chụpụgasịrị na be ha na afọ a na okporochi ime obodo Ọgbaru na Anambra steeti. Na mba ofesi anyị mere ka ịmata na otu United Nations ekwupụtago mbụnyeri ha na-ebunyeri ịnabata ndị ga-anọchite anya mba Libya, Taliban, Afghanistan nakwazi mba ndị ọzọ na otu a iji wee nyere ha aka hazie ihe nke ọma iji wee gbanarị nsogbu ọbụla nwere ike ịdapụta. Cheta na aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo bịara maka ime ka ọnọdụ akụ na ụba steeti a kwurosie ike ma kwalite ezi njirimara ndị Igbo ka anyị ya nkwado iji mezuo ebumnobi a. N'ebe a ka ọ bịara n'isi njedebe ebe akụkọ ụwa anyị n'ụtụtụ a bụ Chi Lodigwe na-asị gị emume ekeresimesi ọma.